una ahụ na ihe ụmụada Akụkọ bịara mee n'obi Ụmụọpịa n'ụbọchị taa 29th August 2025. Amaghị m ihe bụ nke a, amaghị m ebe o si. Ana m akọsara ndị nwe ala, ndị nwe obi ihe ụmụada were bịara ebe a mee. Onye ka ndị ekele dị Chukwu na ọnọdụ adị taa, ụnụ na ya. Aka na-ekwu ya were buru anyị gaba DSS Owerri. Ebe a ka o debere ụmụada. Amabụ meche ma ndị polisi na na-agwa udo. Ama m sọ ndị nwa ha gwara m ihe ha bụ na ha bụkwa ndị ọna gọọmenti ha na-agbakwa jaja. Onye ha gwara m mbọchị ahụ. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a si n'obodo Akụkọ nke nọ n'ime okpuru ọchịchị Idatọ North na steeti Imo wee pụta bụ ihe gbasara okwu na ụka na ọgbaghara na-ada ebe ahụ kamgbe ọnwa ole na ole gara aga. Unu ga-echeta na ihe dịka izu ụka atọ makwa na izu ụka anọ gara aga o nwebuola ihe onyonyo fepụtara wee fegharịa n'efere mba ụwa bụ ihe onyonyo na-egosi ebe ụmụada ndị obodo Akụkọ gara na ụlọ eze ndị obodo ha bụ His Royal Highness Eze Sir Ikenna C. Okoli, onye nke ha si na ha gara na ha chọrọ ka ya na ha hụ, mana ọ kpọchibidoro ha ụzọ. Ha wee buru ọtụtụ ngwongwo na ahịhịa wee wujuo na ọnụ ụzọ ámá ya bụ eze. Ma anyị mechazikwa na-enweta ọtụtụ ihe onyonyo si na ya bụ obodo Akụkọ wee na-apụtakwa kamgbe mkpụrụ ụbọchị abụọ gara aga bụ mkpụrụ ụbọchị nke 29 nke ọnwa Ọgọst n'afọ 2025 anyị nọ n'ime ya bụ 29 Ọgọst 2025. Ha bụ ụmụada obodo Akụkọ mechakwara lachie na obi ya bụ eze Akụkọ na ya bụ ụbọchị 29th dịka ya bụ eze kpọrọ otu oriri. Dịka anyị si wee nụ n'akụkọ na o nwere okwu na-ese n'obodo Akụkọ na ya bụ okwu adọtịala nke ukwuu. O nwere ma ndị kpụrụ ibe ha wee pụọ n'ụlọ ikpe, ma nke megidere were ndị DSS wee bịa kpụrụ ụfọdụ ụmụada obodo Akụkọ wee gaa kpọchie, wee mechakwa ha wee pụta asị na ya bụ okwu adọtịala nke ukwuu. Wee nọgide wee sị na o nweghị ihe ọbụla dịka mmemme obodo Akụkọ ga-emekọkwa ọnụ dịka mmemme iri ji ọhụrụ, ma ọ bụ mgbe emechara wee dozie ya bụ okwu na-esere ha n'obodo Akụkọ. Mana dịka akụkọ nke anyị nụrụ si wee kọọ na ụmụada nọgidere wee nụ ripụripụ na ya bụ eze na-akwado ime mmemme iri ji ọhụrụ. Ha bụ ụmụada wee nọkọ zukọkwa wee kpaa nkata wee gawa n'ụlọ ya bụ eze ụbọchị ahụ a sị na a na-eme ya bụ mmemme, wee gaa wụsakwara ya ọtụtụ ngwongwo na ahịhịa dịka ha si wee mee ụbọchị nke mbụ ahụ. Ma dịka eze si wee kwuzie n'okwu n'ihe onyonyo anyị ga-enyekwa anya na ya ugbu a, ya bụ eze kwuru sị na o nweghị ihe dịka mmemme iri ji ya na-akwado, na oku ya kpọrọ na ya kpọrọ ụmụnne ya na ndị obodo ya ka ha bịa ka ha nọkọ ọnụ chịa isi ma tụọ aro ihe a ga-eme ka obodo ha dị mma, na ọ bụghị mmemme iri ji ka ha na-eri. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyụ anya na ya bụ ihe onyonyo ma hụrụ ka o si wee gaa n'obodo Akụkọ nke nọ n'ime okpuru ọchịchị Idatọ North na steeti Imo. Nke bụ eziokwu bụ na ya bụ ihe onyonyo tokwara n'ogologo, mana ọ bụrụ na ị nwere ohere ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-ewepụtatụ oge wee kiruruo ihe onyonyo a n'isi ka ị wee nwee ike hụ ebe ya bụ okwu bidoro ma ghọtakwanụ ebe ya bụ okwu na-aga ugbu a. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. Nnemeka Ike Akụkọ. So nwere akwa dị na moto m ugbu a, mana dịka mkwugoro okwu ọ sị ndị a ga-egosi ya ndị Akụkọ, ọ ga-awawo na akpọrọ m ụnụ ma na ha bụrụ Akụkọ for the second time. Mana nkwa ndị ekwu ụnụ ọtụtụ ndị mụ na ahụbeghị mbụ, ụfọdụ ahụkwana m, mana nkwa ndị ekwe Akụkọ, my assignment ọrụ m n'Akụkọ bụ iweta udo n'Akụkọ. Akwụkwọ niile ahụ agbara
ma ihe niile agaghị eme ma nke agaghị agba agba a ga-ebinye ya. Ọ ya mere m ji wee sị ụnụ onye ọbụla ekwu na ihe ọbụla sakpa were onye ọbụla iyi sekwu were sị onye a na-eme nke a ọ bụ onye a na-eme nke a ọ bụ onye a na-eme nke a sị hapụ ndị niile ahụ na anyị ewerego ọnọdụ iji hụ na akọkwa dị mma. Nke ọzọ na-agwa ụnụ bụ mitin ọbụla bụ mitin akpọrọ na-awụ na obi akọkwa ọ bụ ndị akọkwa kpọrọ ya and onweghị onye ọzọ ga-akpọ mitin n'aka ọkwa kọrịntị ugbu a na-awụ mmụnwa. Akwụkwọ constitution AUPPA nji sịrị na ọ bụrụ na PG anọghị ya onye ọzọ ga-ewere ọchịchị bụ onye ahụ ọ na-eso ya. Kọtụ ha gara jọji sịrị na oje ewepụ na-eme ka nna ya PG anyị na onye na-eso ya ọ ga-ewere ọchịchị were gaa kọmplitie tenio ya wee ruo mgbe m mere elekshọn n'aka ọkpa ọnya agwụ iwe agwụ ọ dị nga. So ọ ya mere m ji wee ihe ọnụ si aka anyị ekele n'ụlọ so ofu ma okwu abụọ ka m nwere ego ụnụ na ihe na-ahụ m mere ma ihe na m na-eme udo ga-achị eze n'aka ọkpa. Ihe m chọrọ ịyọ ụnụ niile anyị akpọọ n'iyi anyị etuo n'okwu anyị akpọtara nwoke anyị akpọtara nwaanyị. Ana m arịọ ụnụ niile biko ka akwụsị ya n'ụbọchị taa. Onye ọbụla akpọwọ na mmadụ aha akpọsi na mmadụ aha okwu mana na iweta anụ bụ ọkpụkpụ gị bere uru anụ taa gị tụfuo ọkpụ onye ụbọchị ọkpụ a ga-adị gị mkpa. Onye ọta ya na-ekwu o nwere ụbọchị ọkpụ a ga-adị gị mkpa. Ọ dịkwa mma ndị Igbo tiri ilu sị na ikuku kuo nwanne nna m zara ihe mega ada ọwụ na ihe mee ka anyị si amụta ihe enweghị onye ga-anọgide onwe onye bụla maka ihe ụzọ ụwa. So obi dị m mma dịka onye isi oche nke ndị aka ọkwa onye isi odibo ihe m bịara arụ bụ odibo ka m bịara ịgbara aka ọkwa nwoke ma nwaanyị ụmụntakịrị ma okenye. Aga m etinye ego m aga m etinye okwu ọnụ iji hụ na aka ọkwa dị gịnị dị na mma mụ na ndị ezekutiv anyị niile. So ihe anyị na-ayọ ọgwụ nkwado ụnụ and ụnụ enyego anyị nkwado ụnụ anyị maka akwadokwa ụnụ. Ebe ahụ ụnụ ga-aga ugbu a achọrọ m ka ụnụ gaa ya site na amamihe enweghị onye ga-emerụ ahụ wee nụ nwayọọ ụnụ gaa ụnụ zie ozi ụnụ mee ihe ụnụ chọrọ ime kpee ikpe ụnụ chọrọ ikpe. Onye aha ụnụ na-aga na nke ya bụ nwanne anyị ọnwa aka ọkpa. E nwere ihe a na-ekwu ndị oge ọhụ sịrị iwere aka ndị tie nwata ihe gị were aka ekpe oche a ka a ga-esi kpọgara ụmụnne anyị niile from A to Z maka udo aka ọkwa. E nwere ya na-ewepụ n'anụ were ga-ahụ aka ọkwa onye ọbụla n'aka ọkwa lụmata ihe o nwere ma ndị nwụrụ anwụ n'aka ọkwa ma ndị dị ndụ ga-ebute megide onye unu emere ume ka ụnọ na-arị okwu unu emere ume ka ụnọ na-arị okwu anyị na unu so 100% akwụ m mmadụ aka ọkwa n'azụ 100% anaghị agba ya drọ. So otu a ka ọ dịkwa na ndị executive niile na ụmụnne anyị niile many are still coming. Ndị mmadụ na-aja meeting ịbịakwa wee kwuo their own mind and support to ụmụada aka ọkwa. So ihe anyị na-ayọ n'ọbụ aga nke ọkachie ụnụ na-aga taa onye ndị nke ọzọ bịa yọọ so na mata ha gakwa ga mee gịnị mekwe mkpocha na nzaza na be ha ka ha wee ike bụrụkwa nwa nke ibe ha bụ n'agbanyeghị ndị ụmụ anyị na-enyere anyị aka. Nwoke a bụ Kevin Izuọgụ nwunye ya na-echigharị ndị ụmụ ọbịa isi na mpụta na foto di ya. Ana m afọtọ ụmụ nwoke nọ n'ala ụmụ ọbịa na-eme ihe mfọtọ ọ maka na di ya na-afọtọ aka ọkwa bụ Kevin Izuọgụ. Ọ ya na-ebugharị ala aka ọkwa ya na ikpo mba
Hallelujah. Apa biere. Praise. Akọbi ni so ko na pa do we. Akọ ya da buta. Na eze akọkwa. Na eze na cha akọkwa. Ya ko ja akọkwa dị aga ebe niile. Ya na aga kwa were tu na agbakwa were tuta. Mana mbọsa ya na nke nwa onye mere peace committee akọkwa. Mana ọdụ ụmụ nwoke ada akwụkwọ ije maka ije ụnụ bụ ije nkịta. Mbọsa anyị gara ebe a na nke nwaanyị kpọkpọrọ anyị oku. Anyị na-asị ya na ihe mere ha ọrụ aka ọkwa eji akpọpụ n'ime na-abụghị n'ofu ụlọ. Nke mbọchị m na ibe m gara m sị anakwa m abụ ime ụlọ. Ha akpọchikwa m ụzọ m gaa n'onye ga n'olu. Anyị ga-anọ n'ihu mpụta wee kwuo ihe anyị na-ekwu. Mbọchị anyị na-agwa gị ihe a eze nọ ya biere nọ ya ikpe nọ ya eze ụmụkegwu nọ ya eze akpụ nọ ya mana eze ite ọ bụ ihe nọkwa n'ofu oche otu na ikpe bịara ikpeazụ ime onye leti ka ọ bụ ndị were aka ọkwa kọnụ mana eze ụnụ na-abịa leti onye aka na-ebukwa ndị nọọsụ ụzọ adị ihe ịmarakwa nke ahụ so eze ya bịaruo mgbe anyị n'etiti eze ịtọ eze ụmụkegwu dụpụrụ n'ọnụ ọrụ nweghị ewee kwuo okwu ịga na kọtụ ewesi ya ha ga-agakwa ka a ga wetu okwu otegwe na anyị na-abịa kamgbe last year biere nọrọ nga asị ya nakwa ha aga kọtụ ikpe nọrọ nga asị ya nakwa ha aga kọtụ nke na mere na wiiki na-atọ gara aga ka wiiki na-atọ gara ka nke ahụ mere maka anyị kwe ka m ji agbakwa ụnụ ekwusachikwa ike ka ụmụada garakwa ejidogo ihe o kwuru nga aka sasụ anakwa mmasị ụmụ nwoke anyị gakwa aga akpakpekwere m ụlọ onye nke chapụta ya ga-asata na akpa chapụta onye a ka a ga-asata na anyị gara Owere na n'aka ndị DSS akwa ebe a ka ụmụada aka ọkwanụ biore gọvanọ Izuọgụ gwara m na be ya na ka nsị aka m gbuoro ya ikpere ka achụpụlata udo ya na ka nsị ya ọgbụ ofu ụmụnye akụ ọ bụghị eme ha mana ụmụnye akụ ya wee sị na mgbe ikpere mbụrụ onwe m na be ya o wee rụọ akwa ya wee sịkwa o nyere m akwụkwọ ọsị nwa na-apụta n'okwu a na ya ga-atụtụkọrọ ụmụada wọmba wan tupu anyị na polisi ọkwụ na anụbeghị ya onye ka ndị ekele dị Chukwu na ọnọdụ adị taa ụnụ na ya aka na-ekwu ya were buru anyị gaba DSS Owere ebe a ka o debere ụmụada amabụ meche ma ndị polisi na-anọ na-agwa udo ama m sọ ndị nwa ha gwara m ihe ha bụ na ha bụkwa ndị ọna gọọmenti ha na-agbakwa jaja onye ha gwara m mbọchị ahụ ọ bụkwa na anyị chiri ọnwụ sị na anyị ga-eme protest anyị mere n'Ọgọst 12 mgbe sị ya gbara nwa aka ọkwata n'ala ya mara ihe Jehova gwara ezinụlọ generation ya niile nwata ahụ kpọrọ m ihe a n'Owere ọhụhụ m ahụhụ m ya mana ọ na fon ka a na-akọ I thank God ụmụaka ọkụ ndị kpọkwara ya na-agwa na ọ na-etireti ndụ nne ha echiri Abuja kpọọ ya chukwu afọtụ kpọọ ya were gwacha ya okwu ọ na-asị m bịaba na DSS Owere na Sọnde emere gọọmenti na-arụ ọrụ na Sọnde ajụjụ ije ụnụ bịara nga na ukwu ije ọma ọ ga-adịkwara ụnụ bụ ndị aka ọkwa na mma dịkwara ụmụada aka ọkwa na mma mana ihe anyị kwukwere bụ anyị agwakwakwa ụlọ ebe ọzọ chapụta ọzọ anyị na-asa maka na a kpọrọ ya ndị peace committee kpọrọ ndị BOT ụmụada nọ n'ụlọ onye bụ peace committee aka ọkwa bụ nwaanyị kwa iji ụmụ eze aga nwee anyị ga-esi ya kpọọ na ndị BOT nke mbụ ha azaghị kpọọ nke abụọ ha za kpọọ nke ịtọ ha za kpọọ nke ịnọ ha za wee kpọchie nke ise na mgbede mgbesi nwa m n'aka ọkwa gị gawa hazi ụdị okuna na-asụ ha asụ na ọ bụrụ na akpọ oku ndị ahụ n'ime ya ha agaghị abịa haleluya mmanya ọsa ka mba dum eziokwu na-agwakwa ụnụ nke bụ eziokwu onyinye m ga na-achụ ha mana mmụọ nwa niile so ụmụnna ka ụnụ nwee ike mee ihe unu na-eme a sị m udo dịrị ụnụ dịrị anyị niile n'aha Jizọs Kraịst anyị bụ anyị na anyị agwakwa ụnụ ochie anyị andị ọ gakwa eme anyị ga-agbakọ Kiri oh.
Henry. na-ekwu mba kwuwe ihe ahụ na ị na-ekwu ka ọ na-aba aba Unu kpọtara ndị ụmụ nwaanyị ahụ. mba na awa ụmụ onye aka ọkwa a na-akpọta ya ebe ọ na aka ọkwa Ihe unu jiri dị abụ na a na-eri ji. nne Ọrụ ya. kọpa maka onye nwụ ana m abịa na ebe m ka na eze nwanyị nwụ ihe mere ndụ ihe anyị na-atọ Abịara bụ crisis dị n'aka ọkwa kịta ahụ n'ụmụ ọbịa ka ha na-atọsi eso m suggest sikpọ stakeholders meeting ka ụmụ ọbịa tinye ya ọnụ ka a mara ihe a na-agwa aka ọkwa. enweghị ihe karịrị peace ibi onwe m ihe a na-ekwu kịta abụ aga m asị gị na adị m involve ndị bụ echighị m echichi onweghị ihe gbasara mmiri eriri ji adị m adị eriri ji eme onye ahụ ga-ere ya asị ya ọhụrụ na m eriri ji aka ọkwa bụ ekwuru ya ọ mgbe e ga-eji hụ ndị mmadụ tata ka eji gaa ahụ ndị mmadụ mụ abụ onye izi buru ụzọ bịara so anọzi mmadụ gwa anyị ihe ndị akọrọ na ihe ahụ look at it tinye ka ha nụ ya ka m tinye a na-arịọ ụmụezi aga biko gbaghara n'ụdịrị okwu ihe a nnapụtazi mmadụ mee ka onye mmadụ anọghị n'obodo ọmọwe ihe a na-akọ ihe ọ na-eme a ga-agbapụ agbapụ mba anyị gbapụzi anyị lawa ebe amazi m ka anyị mee nzukọ mmanụ vice achọkọ ana m ekele ụmụaka ọkwa na ọha igiri ụmụ ọgwụrụ mba ike ụmụ ọgara mba ihere ụgwọ ụmụ eze agha ụmụ ọkụ na-agba ala olu m ekele n'ụtụtụ a bụ 29th August 2025 biko my special greetings and regard na-aga to ụmụnne m ndị ụmụ eze agha aka ọkwa ndị ọgọ m ana m ekele ụnụ na ụdị pụrụ iche ihe m ji ekele ụnụ first before m ga-ekelebe ndị ọzọ bụ ekelere m ụnụ na this little act, this reaction from you people shows na ụnụ chọrọ udo a na-ekwu okwu ya na ala aka ọkwa. O kwere m ghọta na reaction ụnụ akịta na towards the information bịara nọ gosiri na o misleadiri the collective effort unu na-put together ịhụ na achọtara udo n'ala aka ọkwa. So I must commend you for that, and also equally tender unalloyed apology to you people ụmụnne m ndị ụmụ ezeaga biko mgbaghara nọ nke bụ eziokwu bụ na nwanne anyị nwoke onye akwụ in the person of Chinenye Ezeaga aka wetara ihe called me na platform na-agba aghara na anụkwa m online nsi anụkwa m online mebekwa m online this morning ya sị na platform na-enwukwu ọkụ lekwa ihe na-eme so I quickly come online mgbe m batachiri mmepe hụ the message nọ there, get the first voice message, and I began to see a reaction. Then watching the platform, and I started deleting all the messages because I just made a comment to avoid them when they may more escalating, now cause more havoc or division among us. Because ụmụnne m dum ezaga gbaghara nọ nke bụ eziokwu bụ na enwere a lot of misinformation na fly ọka nji agwa ụnụ that na akọkwa be anyị nwere ndị bụ ori na crisis nwere ndị bụ na-ebu ọma nchoroko
Even some people also called me this morning. Woman, as a BA Trokalopin, he insisted. So, all the same information. Can I pay it? Ụmụọpịa mụ na ha n'ebe a unu ahụ na ihe ụmụada Akụkọ bịara mee n'obi Ụmụọpịa n'ụbọchị taa 29th August 2025. Amaghị m ihe bụ nke a, amaghị m ebe o si. Ana m akọsara ndị nwe ala, ndị nwe obi ihe ụmụada were bịara ebe a mee. Ọpịakwa ịnụrụ ya, anya akụkwa ịnụrụ ya, eze mebụ kwenọ ya, eze anọwa kwe ịnọ ya, eze ibekwe, eze ri ọha ụbaka ọhịa mmadụ bụ uko eze onye ororo ọkwụ ụlọ hụrụ ya. Amaghị m ebe nke a si, amaghị m ihe kpatara ya. N'ụbọchị taa 29th August ka m kpọrọ Ụmụọpịa sị ha bịa biko ka anyị nwee nzukọ, ka anyị kpaa nkata maka obodo anyị, ọnọdụ anyị n'ala Ụmụọpịa, ọnọdụ anyị na-Akụkọ, otu ọ ga-esi dịrị anyị mma n'ala Ụmụọpịa. Onwekweghị ji m kpawara nga, onwekweghị ji ebubutere nga, onwekweghị ihe oge gosiri na ana m eri ji. Amaghị nwe onye m chọrọ okwu. Lee ihe ụmụada buru bịa nga, onwekwa ihe m na-ekwu. Nke ọ bụla na-arụghị mma mmadụ buru bịa nga, ya sorokwa ele be ya. Onweghị m na-edo ha m edoghị edoghị. Ihe ọjọọ ọbụla mmadụ bụ n'obi were bịa nga, ya soro ịlaba be. Ihe ọbụla o dowere m nga bụ ihe ọjọọ, ya soro ịlaba be ya. Ụmụọpịa bụ ndị udo. Ihe anyị na-aza abụ apịa do eme, mana lee ka o si were dị. Enweghị okwu alụba ọgụ, onweghị onye m chọrọ okwu, onweghị onye m kpọrọ iyi, onweghị onye m zọbiri ụkwụ, onweghị onye m nọchere ụzọ, onweghị onye m so nke ya dị ihe na nke ya gara onye ọzọ. Ma lee ihe ụmụada Akụkọ bịa mee nga. Asị m onye chọrọ udo doruo ya aka, onye na-achọkwanụ ha udo ya hụ ihe adịghị n'otu, ya hụrụ ihe mkpọmasị, ya hụ ihe ịhụnanya adịghị na-ebute. Onwe ihe ọzọ m na-ekwu. Ahara m ihe a n'aka Chineke. Chineke bụ onye mma obi onye ọbụla. Anyị nwee ike nyoo n'obi mmadụ mara ihe dị n'obi mmadụ, ọsọ Chineke mma. Ma ihe ụmụada Akụkọ bụ n'obi ha ji wee bịa nga taa. Ana m asị ihe ọjọọ niile ha buru bịa nga soro ha laa na be ha. Okwu ọjọọ niile ha kwuru nga soro ha laa na be ha. Ihe niile ma ike ha bụrụ ma mamịrị ha nyụrụ ma ihe niile ya soro ha lawa na be ha. Maka na nke a bụ ịfọtọ obi, nke a bụ ịfọtọ obodo. Onye na-achọghị udo, ọ gaghị enwe udo. Onye chọrọ udo ga-enwe udo. Biko ekele na m unu. Biko ụmụ okorobịa buga na ihe aha wụfe na ebe na ọkpọ ọkụ ọgba ihe na chega na ya mere m ya onweghị ihe bịa na onwe kwubiara m okwu na ya pụpụ na ihe a niile wụsa ya ebe na ọkụ ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala otu esi eme ya deere ebumnuche gị otu si ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ.
daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo apịara m follow, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.